Gọvanọ Chukwuma Soludo bụ nwa Mgbaafọ bụ aka na-achị Anambra steeti mere ka ndị mmadụ mata na na-afụrụ foto ya anụnwa unu na-afụ n'elu ebe anụnwa na bido tata anụnwa gaba n'ofoto anụnwa ka ọ chọrọ ka ndị niile nwere ụlọ ọrụ ndị nwere ọfisi ka unu kobezie ya n'ọfisi unu mana tata anụnwa bụ Tuesday 17th of March 2026 ka o mere anansmenti anụnwa dịka a na-agba ya ndụ dịka ọ na-aṅụkwa n'iyi iji wee chịkwana Anambra steeti nke abụọ unu mana onye nwa winu second term ịchị Anambra steeti nke abụọ o wee kwuo wee sio na na-afụrụ foto ya anụnwa unu na-afụ n'elu ebe a na onye nwa ka ọ chọrọ ka edebezie n'ụlọ ọrụ niile nke dị na Anambra steeti nya n'ọfisi niile unu mana unu bịa n'ụfọdụ ụlọ ọrụ ekobe foto prezidenti ekobe nke gọvanọ na-achịkwana ya bụ steeti unu jekwa n'ụfọdụ ụlọ oriri na ọṅụṅụ ekobe foto prezidenti ekobe nke gọvanọ na-achịkwana ya bụ steeti na-achara nwa Mgbaafọ mere ka ndị mmadụ mata na nke ochie ahụ unu kobeburu na unu kopụ ya ka unu were nke unu na-afụ kịta wee gbanwee nke ochie na ọ bụrụ na foto ị na-afụ kịta abụghị nyanwa bụkwanụ nke dị n'ụlọ ọrụ na gụ wepụ ya bụ nke ochie ka itinye nke anụnwa na dịka ọ na-aṅụ iyi tata ịchịkwa na Anambra steeti nke abụọ na ofoto anụnwa ka ọ chọrọ ka onye ọbụla kobe n'ụlọ ọrụ ya asfalasị nọ na Anambra steeti nwee ọfisi nọọ nke unu na-afụ ebe anụnwa bụ ife ọ chọrọ ka unu kobezie n'ọfisi unu na-anya n'ife onyonyo a unu ya afụkwanụ na ọtụtụ ndị mmadụ bịakwana ịnọnyekwanụrụ Chari nwa Mgbaafọ dịka o winuru gọvanọ nke ugboro na-abụ na Anambra steeti ị na-anya n'ife onyonyo a ị ya afụkwanụ na prezidenti chịburu Naijiria bụkwanụ Goodluck Jonathan na ọ bịakwanụrụ ya bụ ife unu ya afụkwa Shekima unu ya afụkwa na Obasanjo unu ya afụkwa Kabiesie nke ndị Yoruba fancha zuru ebe anụnwa unu ya afụ Alex Oti gọvanọ na-achị Abia steeti unu ya afụkwa ma gọvanọ na-achị Enugu steeti Peter Mba ọtụtụ ndị mmadụ bịara ebe a fa jupụta na Gracia unu mana Chari nwa Mgbaafọ ma mmadụ duto n'ọrụ bugo onyeisi ndị CBN Naijiria nye obubugo onyeisi ndị bankị Naijiria ụmụ ọtụtụ ndị mmadụ na fancha bịakwana ka fa nọnyere dịka a na-eme ya bụ mmemme mana ka Chari nwa Mgbaafọ tinyeziri foto anụnwa ndị mmadụ wee jezie na foto a wee na-akpọrị Chari nwa Mgbaafọ anọkwa m ebe ọ nọ mee ife mfụkwa na kọmentị ka mma akọrọ na ọ bụrụkwa m udelu ụfọdụ na-asị Chari nwa Mgbaafọ na foto anụnwa o wepụtalụ ka o tinye na ya bụ Chari nwa Mgbaafọ na ọjọka na foto anụnwa amaghị mma ka Chari nwa Mgbaafọ jọrọ njọ ọ na nwunye ya amaghị mma ọhụ nwoke jọrọ njọ ruo ọ nụrụ nwaanyị marụ mma o wee na-ekpuchi ọ bụrụ ma nwunye ọ makwọrọ nnọọ mma ha ebe ụfọdụ sịkwanụ ya na-agbanyekwa na ya bụ foto na-eji filta wee megide ya ife niile emerie o wee kadokwa ntu anụnwa ebe ụfọdụ sịrị ya na ya bụ Chari nwa Mgbaafọ na ọkagokwa anụ nka kedu ife mee na ọ ya aka ochili aka ọhọ papa Ụzọnna onye mụtara Ụzọnna ọka bụ ụmụazị Ụzọnna mkpụrụ amụ ya ọkabeghị aka ọgbụ ya ọnọwabeghị nwaanyị unu makwa na Ụzọnna nke nọkwanụ UK na mgbe nna ya winuru second term na ọbịa yiri akwa ndị ọrụ agha wee pụta teela anyị foto ọ na ọ nọ ha ebe anụnwa ka ọ na otu ha wee bịa nke bụ na ndị mmadụ nọ mgbe a na kọmentị na-ajụ na ọbagwa ọrụ ndị agha nke UK ka ọbagwa nke ndị Naijiria okotorigba ebe ụfọdụ nọ na kọmentị na-asị Chari nwa Mgbaafọ na foto nke izizi ahụ ọ gwara ndị mmadụ fakopụ ka ekobe nke anụnwa na nke ahụ na ọmakarịrị nke anụnwa ebe ụfọdụ sịrị Chari nwa Mgbaafọ na ndị merie foto edit na fe emetaghị ọpụ na-etirie filta niile etirie ebe ụfọdụ jiri ya na ọ kwụdoro ndị merie foto anụnwa ụgwọ ebe ụfọdụ nọ na kọmentị wee na-atị na ndị na-akpọrị Chari nwa Mgbaafọ bụ ndị eze nwaanyị na ndị dibịa na ndị akụkpọrọ chọpụfa na ndị akụkpọrọ fentifa na ụlọfa wee lụọ dọbụlenu na ọ ya abụkwa fanụ na kọmentị wee na-akpọrị Chari nwa Mgbaafọ amakwonu ebe ụfọdụ nọkwanụ wee na-asị na nwoke bụ nwoke a dị njọ na ego bụkwanụ mma nwoke ebe ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na ntụanya dị Chari nwa Mgbaafọ na-enwekwara ike ọchịchị Anambra steeti rituo o jee zọba prezidenti ịchị Naijiria na onwekwara ike iwinuo ọ pụbụ n'eziokwu na ife njikwa wewetara ụlọ ife onyonyo abụ na Chari nwa Mgbaafọ mekwa ka ndị mmadụ mata na gụ wepụ foto ochie ahụ dị n'ọfisi tụsakwa ozi anụnwa ka o rukwa ndị ọzọ ntị unu mana Chari nwa Mgbaafọ aha nwere mmadụ ebekwa anya ma anya n'ihu akwụkwọ na gụ welu nke anụnwa o tinyere kịta anụnwa wee gbanwee nke ochie ahụ ọsọkwa anya bụ na nke ochie ahụ amaka ọsọkwa anya bụ na ọgụ iji aka wee dizaịn ya na ọ chọrọzi nke ahụ na gụ welu nke ị na-afụ kịta tinye ebe ahụ
ọkwa nke nnụtị ka m wetara unu chara nwa Mgbafọ nya kọngrat echi Anambra steeti nke abụọ ya na vice ya na ezinụlọ ya na ọmarịcha nwunye ya bụkwa n'ụlọ olonnonye fa kọngrat fa marụkwa ndị fa kụkpọ chọpụ fa na ndị fa tirisiri ụlọ afịa fa jekwa kọmpaseti ya fa na-anụkwa n'ụfọdụ na-adapụzi adapụ ma ndị egbujere ụlọ ọgwụ ma ndị atụ ikoropụrụ ekoropụ ya biko ya jekwa sọfa ife n'aka ka umefa gbatunata okwu nke nnụtị ka m wetara unu anụta aka alaeze okwu ya bụ na eze na-achị ọfụma udo chukwanụ. Ndị Anambra ụnọ nọkwa ya nnọọ Anambra niile nnọọ ndị apụga APGA. Thank you very much and welcome. 4 years ago, ladies and gentlemen, my deputy, Dr. Onyeka Chukwuma, and I took the oath of office before you at the governor's office at Agwoka. It was a quiet ceremony attended by fewer than 50 guests, and immediately afterward we went straight to work. We were clear that the moment did not call for celebration. On that very day, we worked for 8 hours and 45 minutes. No fanfare, no parade, no celebrations of any kind. It was just work. We declared a state of emergency. The very next day, we began at Okoko, the largest urban slum in the southeast. That visit symbolized our priorities, and that is to start where the need was greatest and to focus on the people who had long. The technocrat in politics, our administration set out to test a simple but profound hypothesis. And that hypothesis was a question: can the politics of transformation and development, rather than politics of transactions, translate into political capital and popular support? Barely 3 years in office, and after delivering more than 90% of the promises we made for our first term, it was you, the Anambra, who proudly proclaimed that Anambra is back and rapidly rising. Indeed, several of the major projects we delivered were not even on our manifesto. Ekulobia was not in our manifesto. The Fund City was not in our manifesto. The lighthouse breaking the 34-year-old jinx was not in our manifesto, and so on and so forth. In affirmation, all the senatorial zones bestowed on us the title Oluwatoegwu Anambra, the one who does not fear work or one who relishes the challenge of difficult tasks. Then came the governorship election in November last year. What you did was unprecedented in Nigeria's political history. You organized rallies at your own expense, knocked on doors across communities, and donated massively to support our campaign. It was a spontaneous, nothing yet. Many stakeholders, too numerous to mention individually, have proved to be worthy partners in progress over the past 4 years, including Mr. President Asiwaju Bola Ahmed Tinubu, GCFR, and First Lady Senator Oluremi Tinubu, the Vice President of the Federal Republic of Nigeria, Vice President Senator Hashim Shettima, GCON, the federal government, our distinguished elder statesmen and women, and many of them are here today, members of the solution team in our government, my colleague governors and friends at the Nigerian Governors Forum, members of the state and national. We welcome you. Thank you for celebrating with Anambra State. Thank you for the national spirit that you exude. Thank you for patriotic zeal. Thank you for love. We observe the Nigerian police flag, the imperial the Nigerian flag. We observe that we have a big background which symbolizes the national identity and the connection between the Nigerian police and Nigeria as a nation. All right, let's welcome to this great occasion Honorable Uzoma Oli, the former member of Anambra State House of Assembly, who represented Onitsha South 1 in the House of Assembly. And power of the force. Of course, you can also observe the shield of the Nigerian police flag, which represents protection of citizens. Let's welcome, ladies and gentlemen,
Also, Doctor. Also, Doctor Eduoso. Ideku Mawuru. Mana yes. I am saying no. Let's welcome also, ladies and gentlemen, Chief Sir as the Ventus Bono. I can still be here in Boston. I am saying no. For the vending people, Saraka, stakeholder in a local government area of Anambra State. Permit me to appreciate the member representing Mauritius South, two-time in Anambra State House of Assembly, Honorable Barrister Chief Umena Chigo. You're highly welcome. Our royal fathers are arriving, eminent persons are arriving too. I'd like to welcome the Okatozwara, Okola Yankee. Yes. Chief Safin DJ is here. Okole. Welcome you, sir. The chair, Ivan Otiago, is also here. Ebet Kuso. Good. No. Oh, yes. While we wait for the special guest to come. I am Abatawa, dear brother, colleague, only 1 week more than go. Maybe no, I am saying no. Honorable Amato is in the building. He young, he family, he young, my neck. Hey, he never see and the comfort is here. And his amiable wife, ladies and gentlemen. And bring us to be as a laugh that we will soon start this great event. Let me welcome to this former people of Urumba Northern South in the house. Agadaba Peluso, we welcome you. Prince Ato Eze. It is always a delight having you. Chukwuma Soludo, Soludo zela bona yigenele, nanyalo mauye Soludo, adabelu liwedelo ma mini kuleguna nobo, mini kulegunya na badamo, chini ongemo, mama na kani nyeleta, Soludo zela bona mema nyaka yibio, abulisi zulara nine, abulisi zulara nine. Abulisi na mukelele. Wemeko fonye lava odowo. Emeko fonye keneme dalo. You are my one.